ụmụnna akwa Jigboman anyị na Abakpa live. Ịchọ Jigbo na Abakpa, ịchọ Jigbo na Abakpa, ịkọntaktị ọnwa na anyị nwaanyị. Nwaanyị ọma biko kedu afa gị na shop adreesị shop gị? Afa m dị Ijeoma Umeh, Elias Divine Concept. Shop number m bụ shop number 76, Iwolo Oghe Park, Abakpa Market. Ị na-ije Jigbo na Abakpa, anyị ga-etinye nọmba ya na ihe a so ka ị kpọọ ya wee bịa na shop ya ka anyị mee omenala anyị. Nke a bụ nke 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 anyị. Jigbo live. Jigbo live. Abacha Sharp Sharp. Abacha Sharp Sharp. %100% organic. No tobacco. That's